Good morning, viewers. In today's presentation, we are going to look at the process of getting married. Usoro alụmdi na nwunye. Nke mbụ bụ ịjụ ese, making inquiry. Nke abụọ bụ ịkụ aka n'ụzọ, introduction. Nke atọ bụ ime akụ ọ ime ego n'isi nwanyị, bride price or dowry. Nke anọ bụ ịgba nkwụ nwanyị, one carrying. Nke mbụ anyị ga-ebido na nke mbụ ịjụ ese. Ezinụlọ nke nwa okorobịa chọrọ ịlụ nwanyị ga-eje n'ezinụlọ nke nwa agbọghọbịa nwanyị ahụ ọ chọrọ ịlụ, jụọ ajụjụ kwesịrị ekwesị maka ezinụlọ nke nwanyị ahụ ọ chọrọ ịlụ, iji mama ezinụlọ nke nwanyị ahụ ọ chọrọ ịlụ ọ bụkwa ezigbo ezinụlọ, ya na iji wee mara ma nwata nwanyị ahụ nwere ezigbo agwa. Ọ bụrụ na o nwere ezigbo agwa, ha wee bidozie jee na ụzọ nke abụọ na ịkụ aka. Ebe a ka anyị ga-akwụsị. Ụbọchị ọzọ anyị ga-akarịkwa maka ịkụ aka n'isi nwanyị. Ndị be anyị ndewonu, daalụnụ. Ka tata bụ ụbọchị ụka Oye maala anyị niile mma, ka ọ maala anyị mma n'Oye, maala anyị mma n'Eke, maala anyị mma n'Afọ, maala anyị mma na Nkwọ. Ndewonu, daalụnụ.